Ndewo ndị be anyị. Nkụzi anyị taata bụ ka esi eme gịnị? Ka esi akọwa onwe gị, nya introduction. Nke izizi wee bụ onye ị na-amarọ ọsị gị kedu. Kedu pụtara gịnị? Ọ pụtara how are you? Kedu. Inwe ike isi ya ọ dị mma. Ọ jụzie gị ọ dị mma maọbụ adị m mma. Ọ dị mma is fine. Adị m mma, I am fine. Ọzọ bụkwa kedu aha gị maọbụ gịnị bụ aha gị. Isi ya aha m bụ itinye aha gị. Aha m bụ itinye aha gị. Onye aha jụọ gị ị bụ onye ebe? Where are you from? Isizia azịza gị ga-abụ abụ m onye. I am from Enugu, Anambra, ebe dị iche iche ọbụla isi. Abụ m onye. I am from. Ọzọ dị ka ibi ọjọọ gị kedu ebe ibi? Ebi m na US, ebi m na Nigeria, ebi m ebe ọbụla ibi. Kedu ebe ibi? Where do you live? Kedu ebe ibi? Ịghọtago? Ọ bụzi na ịchọ ka ịjụa onye ahụ, ịjụzie ya. Ọ bụ na ị chọrọ ịbịa kwucha ihe niile a, ịjụọ ya gịkwan, and you, gịkwan. Onye ahụ ga-azazi gị ihe niile ahụ ọ jụrụ gị. Gịkwanụ, and you. Ọ bụ na ị nwere ajụjụ, denyere m ya na comment section. Aga m aza gị ya ma mekwa ka ịghọta ya nke ọma. Ọ ka bụkwa Amarachi. Chetakwa na ikwe amarọ ibe ezi ya.